achọrọ kanda madam. Mmanụ ere kanda. Mmanụ ere kanda. Mama biko anyị bụ ndị Adamazi TV. Anyị si ka bịa jụtatụ gị ahịa nwụ na-ere n'ebe a ava ahịa nwa aha ya. Amikpe Obi Nkịta. Ahịa Amikpe Obi Nkịta biko mama ahịa Amikpe Obi Nkịta kọwatụrụ anyị taịm ọ na-ejije abalị mgbe ọ na-eje ebido. Mgbe ọ na-eje ebido bụ atanga atọ. O close atanga asatọ. Atanga atọ mgbe abalị o close 8 o'clock abalị. Dem biko mama n'ahịa nwa o mere anyị nghọta na mgbe ụwa mbụ mgbe anyị dịgba anyị ndị etitụgba ntakịrị na anyị na-ahụ na ahịa na a na-eregideje ahịa nwa were mpanaka na-ere i nwere ike ịkọwatụrụ anyị ihe mere ụdị ihe ọ na-adịkwaghị ugbu a. Ihe mere ụdị ihe ọ na-adịkwaghị ugbu ọnwa uwe ugbu ọnwa na nọ ntụgharị mgbe ọrị nọ n'isi ọ dịghị ihe we ji ihe ụwa kụrụ onye ọbụla ya na ibi ya na-erikọta nri n'efere olu bọta ugbu a ma amaghị ụdị ma nwanne ị nwụrụ gị na ya erikọtakwa nri efere olu ọya omere ọ na-akụpụ atanga asatọ asị na ihe ma ndị oke yawu yawu ma ndị oke nge njuru ụwa bịara na-emebisi ụwa so ihe mere onye zụtụ nta zuru atanga asatọ ahụ ọ gbaba nke ụlọ ya sị ya were ndụ ya mere ihe. M na-ere ji, m na-ere nnu, m na-ere ose, m na-ere magị, m na-ere mfere ya, m na-ere waterleaf, m na-ere akị bekee, m na-ere akwụkwọ ofu. Na-anọ na line anwa gbago ụnụ ahụ na hụ otu ha si kpọchaa fufu ha. Some of them na their fufu were atọ 500. I don't know. Now ha na-ere fufu atọ 500. So I was asking na things or isn't costly like that na Aruchukwu nke rewazi fufu atọ 500. So m ga-enyetụ ụmụọmị a Mike ka ọ gwọta anyị reason ihe mere ji na-ere fufu 500 na ọwụ na o si na garị ọ na o si na egboro we don't know. So ka o were onye akọwatara mọmị ndewo. Ndewo nwanne mmadụ. Mọmị biko ka ị ga-agwọta anyị aha gị. Anyị bụ ndị Adamazi TV. Aha m za Ada Rosemary Matthew. Nwaada Rosemary Matthew ọ ihe bụ aha m. Na nkọwa ihe mere unu ji ajụ m ajụjụ anyị ji ere igboro atọ 500 bụ na ọ na-abịara dịka ihe ọ dị oke ọnụ nke ukwuu na-arụ anyị enweghị enyemaka na mba ọdọ anyị na-aga azụta igboro ihe a na-eresi anyị otu akpa igboro is 11,000 anyị zụọ 11,000 ma anyị ereghị atọ 500 onweghị uru anyị na-ereta n'ime ya so ihe anyị na-emere anyị ji ere aganwa bụ na atọ 500 ka anyị ma na-ere ya ọ gwụnakwa ma ndị onwe anyị na-arụ anwa chọrọ ka anyị weda aka ree aga dị mba ere gwa gbatara anyị ọsọ enyemaka n'ihi na ọ na-abụ nwata anaghị avụ nwanne ya ebe ọ bara eze ọ sị nwanne ya na-abaghị eze taa afụfụ so ọ chọọ ka anyị ree ya anọ 500 ya oyere anyị aka n'ihi 11,000 anyị na-azụ ya ọ na-egbu anyị afụfụ so ya mere anyị ji ere ya atọ and obere ugbo anyị ga-ere ya abụọ 500 n'ihi na ọ dị oke ọnụ ya mere so wo nwere enyemaka ha yere anyị aka. Mama ndewo. Mama biko anyị bụ ndị Adamazi TV. Anyị bịara na Aruchukwu Kingdom bịa ahụ vụ ebe ahịa nwa na-azụ anyị asa ajụtatụ n'oge aha gị na nke mbụ. Aha m za Peace Enyama baptizim name m. The nickname m bụ Mgbọ Enyama na ndị Akweke Obi Nkịta Kingdom. Okay, thank you ma. Mama biko anyị sa ajụtatụ gị ahịa ha na-azụ ndị atụ ahịa ava ahịa nwa na-azụ taa. Ogo Amikpe Arụ Obi Nkịta. Biko mama kọwatụnụrụ anyị aga ahịa aza bidotu aga ụzọ dịrị mgbe mbụ maka anyị na-achọpụta na aga ahịa dị ugbu akwụkwọ ga-aga ụzọ dịrị mgbe mbụ biko. Na mgbe mbụ ihe a na-eji ebido ahịa 5 o'clock bita na ọkwa ihe na ha na-aṅagharị ahịa abịakwa gbagokwana n'abalị 3 so nwekwaghị oguzokwaghị dịka isi a na-azụ ya sharp 5 dịka a na-azụ ya bifo ọnụkwa ụwa ntụgharị. Okay mama ọ na-ebido ya ọ na-abanye ebe ataghị iso mgbe abalị na mbụ betu ugwu nke mmiri na ọ na-abanyekwa ataghị iso mgbe abalị ahụ. Enweghị m ike ịkọ ịma na nwenekwa ndị ọ na-adịje ngwa ngwa ugbu ọ na-abụ 3 ụfọdụ 3 anaghị akụje ụfọdụ abịa bido kpọsawa ngwa ahịa. Okay mama o mere ka anyị hụta na mgbe mbụ na a na-eji mpanaka
ịbata na avịa nwa gị hụ bụ mpanaka na tebụl onye ọwụna ndị na-ere ahịa a na-atụkwanụ ụtọ nke mere na na-ejikwa mpanaka ere abịa nwa ọdọ m chọpụtara wụ na ọkụ abịana nọ n'arụ n'ihi onweghị tebụl mgbe ahụ anaghị amụ ịga mpanaka ma ọkwanụ tọnjọ dịka ekwuwe ya betu ugbo ebe ọkụ batanere n'arụ ọ dị m ka ọ ya mere anaghị amụ ịkwa mpanaka were na-azụ ahịa n'uche obi nke mụnwa. oke anyị ahụnakwanụ ma hụ street light etichara unu n'ime ahịa so ọkụ etigbara unu n'ime ahịa mere na na-ejikwa mpanaka azụ ahịa nwọdọ ọkụ mere nsogbu adịghị so mama ndakwanye ego nwe na-erekwanụ n'ime ahịa nwa ị na-abụra n'okpokoro m aga ohere ọnụ enweghị m ego nji akpọje kpọsara nwa aka inu kpọsara nwa nzu onye nna akpọsa tebụl m onweghị ihe dị ya emere ka ịghọta na ahịa na-ebido ataṅa atọ mgbe abalị baịwa kwụsị na ataṅa asatọ abalị ebe anyị n'ugwu na-egosi unu ihe niile a na-ere n'ime ahịa nwa ndị nọ n'ahịa enweghị ihe ha na-alak enweghị ọbụla ị chọrọ n'ahịa a na ịga gị eweta n'ahịa Amikpe Arụchukwu mama ndewo mama anyị dị mma mama anyị bụ ndị Adamazị TV anyị si ka anyị bịa mara aga ahịa nwụ n'azụ n'ebe Azadịrị maka o mere anyị nghọta na a na-akpọ ebe ahịa Amikpe akwe oke mama biko gwatana anyị aha gị aba m bụ Cecilia Alexander. Cecilia Alexander mama biko iwute onye mpaghara Eyi na-arụ mụ bụ onye amụrụ m amụ n'ugbo mụ bụrụ anụ m na Amankwụ. oke ma biko ahịa nwa a na-azụ ugbu i nwere ike kọwatụrụ anyị aga ahịa Azadịrị ihe ekwe na-azụ ahịa n'ebe a ekwe na-azụ n'ahịa n'ebe a bụ bikọs onye ọbụla chọrọ ịzụrụ ihe n'ebe dị nso nwere ike ịbịa zụrụ ihe laga sie ihe ebe a abụghị ebe dị anyị mmadụ na-asị ka ya gbara ọsọ gazụọ nke a bụ ahịa dị anyị n'ụlọ onye ọbụla chọrọ ịzụ na-azụrụ ọ gasie ihe ọ chọrọ isi n'ụbọchị. oke aga a na-ere ahịa i nwere ike ịkọwatụrụ anyị taịm atanwụ na-eji abanye n'ahịa nwa ihe anyị ji abanye n'ahịa bụ sharp 3 or 3 o'clock ka anyị ji abata ebe a sharp 3 or 3 o'clock ka anyị ji anọ n'ebe a onye ọbụla eburu ngwongwo na-ebupụta. oke sharp 3 or 3 o'clock mgbe na-eji abata abịa erewe ahịa aga m na-akpọ ihe a otu a ka ekwenụ mgbe na-eji emechi anyị na-eji onye chọrọ mgbe ọ chọrọ ịchọọ na 5 ịchọọ 6 or 7 gịla ịchọkwa 8 ahịa ka dịkwa onye ọbụla. oke mama o mere anyị nghọta na ahịa na mgbe mbụ na a na-eji gba mpanaka ere ahịa nwa but ugbu a anyị ejikwa mpanaka ere ya ọdọ nke nwere nke ọsụrụ ya nke mkpatara ya nye mere na anyị ejikwa mpanaka ere ahịa ọdọ ihe mere bụ mmepe arụ emepene ugbu na bifo ha emepenego ya mere mgbe ọha anyị ji eji mpanaka ele ya ya but ugbu a o mepere anya na-ejikwa mpanaka ele ihe na-abịa. ndewo ma ọ ga-adịrị gị na mma na so mama ndị a ihe ego na-erekwa na tebụl gị nenụwa aga m ji nekwa ọnwa nke m onwe mụ na ejikọta ka m ego m hara ma bịalee ọgwụkwa m Chineke nyere m aka m agagwụrụ ọzọ n'ebe m na-agwụrụ bịalee ekwe pọtụ ekele dịrị Chineke nke a m ka jisiri ha aka ike taa m na-ere nsogbu adịghị ebe Chineke mere gị weta nwa nke ntakịrị na-ere Jehova ga-emekwa tebụl gị ga-etokwa ka nke ndị ibe gị nnu ndewo maazị ndewo maazị biko anyị wụ ndị Adamazị TV anyị bịara hụ aga shọpụ ga na-ebu umu anyị asị ka anyị chụtatụnụ gị ava gị ma mara ihe ị na-ere na shedi gị business name m Point and Key ihe ọwụna atụrụ aka atụ ewu aka egbuo atụ ọkụkọ aka egbuo kama ihe ma na-ere ebe ahụ nkịta bete ọ bụrụ bushmeat ụdị nke ọwụna ị chọrọ bụ fọ nwee sọsọ agwụ ka ma na-ere bete ezi ọya
ọ dị onye mgbe anyị mepere ite ị ga-ahụkwa ezi ọya n'ime ebe ahụ mbịa mepere gị ite a ga-ehụ ite nke a agwụla nke a ugbu a ka nọ n'ọkụ a na-ere ere nke ugbu a ka aka siri esi ọ na-aga a na-esi a na-afọtọ ndị mmadụ a na-ata fresh meat ọwụgo kom gị bịa na azụ enwere m ebe a na-eme ihe gbasara azụ ebe a azụ ndụ ịtụ aka nke ọbụla ị chọrọ ewepụta egbuoro gị ọ bụ ili gị gburu ya de gị hụkwanụ mmanya ma ọgụ ọdụ ma ọkụ adịghị jenụ ga-asụ ebe a mmanya ga-ajụba oyi ndewo so maazị biko dịka biznes ndị anwa ị na-eme ugbu ndị ata afọ ebe ị nọ na-eme biznes anwa ihe nọ ebe a ebe nọ ebe a na-eme biznes bụ obi nkịta na ndị ka na-eke ndị ọzọ ama pọinta nke ịba ile biznes na m gị were ps chi ịkwụ ụgwọ ị ga-ahụkwa pọinta nke 1 ọ dịghị abụọ bụ 4 pọinta nke ebe ọ bụla ị gara aga ma ọ na biznes na ị ga-ahụ bụ 4 pọinta nke gị gaa na mba pọinta nke ndewo so maazị ihe na-akọwara na ụmụ arụ niile nọ na mba niile dị iche iche na awụwọ lọta arụchukwu ma ikeji ma disemba nọ na nke maazị mụfọ pọinta nke na obi Chineke bụ unu ndụ unu erute na ikeji ebe a ị ga-ahụ na atụ aja n'elu na ọ na-eru ala ebe niile na-akpachi maazị biko anyị na-ekwu na asịtụ ndị atụ okwu ekene iwetụ ihe ikwuturu Adamazi TV na-eme ka ozi a ruo mba niile dị iche iche siwo na Chineke gbaa ya ume ọ bụrụ o nwere onye na-asponsọ onye ahụ Chineke gbaa ya ume Chineke dewe onye ahụ ndụ ya nwekwa ego ọ ga na-eji asponsọ ọdọ ka ọ nọghị nzipụ ka a ziri na arụ dị mma na arụ etone ana ọ dị na otu ọhụrụ bịara sie ya ugbu a kwa a ga-eposi ya mba ụwa ndị mmadụ na-ahụ ya mara na ụdị ihe dị ya ga na-eme ọ isi dat na onye na-arụ ọrụ a n'aka siri ike ya jishi ike anyị nọ n'ahịa Amikpe na anyị chọrọ ịzụ ọjị Igbo what we call native kola biko nne ka ihe na-ere na shop ihe na-ere bụ ọjị na akara ilu na ọkwụ ose na ose ọjị nke mkpụrụ na-afụ ose a na-akpọ ose nsi ịma anyị wụ ndị Adamazi TV laka aga abịara na tebụl gị ugwu anyị ga-azụ ọjị na tebụl gị dịka aga omenala Igbo za dere anyị fụrụ ihe ndị dị iche iche na shedi gị so ị ga-akọwatụrụ anyị ihe ndị ị na-ere maka ịhụ na ụfọdụ ihe ndị ị na-ere ebe a wee ndị eji eme ihe ọdịnala so ị ga-akọwatụrụ anyị one by one so at ndị ụmụ arụ oke Igbo nọ na mba niile dị iche iche a na-ahụ na enweghị ihe anyị chọrọ n'ahịa Mgbaba na ahịa Amikpe arụ anyị na-enweghị ndewo biko first of all ị ga-agwatụ n'ụzọ gwatụna anyị aha gị ndewo aha m bụ Adamazi Chinyere Okoronkwo nwa obi nkịta nwa ndị Akweke Arụchukwu dịka agaghị akpọsacha ngwaahịa ga na nke a ndị atụ ya na-akpọtụ nke a m ji n'aka ugbu ihe a na-akpọ nke a wụ jinja ka nke a wụ jinja okay what of this one ihe a na-akpọ nke a wụ galik nke a wụ galik onye na-akpọ nke a galik nke ogenikwanụ ihe a na-akpọ nke a wụ evure nke a wụ evure eji evure ahụ eme a na-eji evure a agwa abacha a na-eji evure agwa abacha evure wunye eji agwa abacha agbakwa ngọ nke akwanụ ihe a na-akpọ nke a wụ akara ilu nke a wụ akara inu onye a na-akpọ nke a wụ akara inu onye ọwụ ndewonu nke akwa nwe osisi nke akwa ndị ka osisi ogene ihe a na-akpọ nke a bụ ọkwụrụ mgbede onye asa a na-akpọ nke a dị ka osisi ọkwụrụ mgbede ka a na-eji esiri nwaanyị mụrụ nwa mmiri ọkụ a na-eji ọkwụrụ mgbede esiri nwaanyị mụrụ nwa mmiri ọkụ ji
ụmụ nwaanyị na-emekwe njọ yo. Oke, nke nkwa nke agbara na kọntena ntakịrị ahụ. nke a bụ ihe a na-akpọ ogiri ogiri Unu ahụ na nke asị na a na-akpọ nke a ogiri. Ka ya na-eji ogiri ahụ eme? a na-eji ogiri esi ofe nkwụ ofe akwụ jirikwa na-agwọ abacha jirikwa na-agwọ agbangụ ofe olugbo ofe ọha ụdịrị ofe ọbụla eji ịchọrọ isi gị were ya sie. Onye a na-eji evure eme ogiri esi. Oke, nsogbu adịghị. Agụụ dị ugbu ka enye wụdị nke adịdị. A na-akpọ nke a mkpụrụ ụzịza. Mkpụrụ ụzịza. A na-ejikwa eme gịnị? A na-eji eshiri nwaanyị mụrụ nwa mmiri ọkụ ejikwa eshi ofe. Nsogbu adịghị. Nsogbu adịghị. Nke a wụ gịnị? Nke a wụ gịnị? Oso gịnị? Oso nsi. Nne isi na nke a wụ oso ngịnị? Oso nsi. Oso nsi. Nke oso nsi a na-arụ dị? Ihe oso nsi a na-arụ bụ na ma onye ụkwara dị ọ na-ata ya ọ na-eme ụkwara ọ na-akwapụ ụkwara ọ na-apụ ya na nkọlọ ọ na-agbarụkwanụ ihe ọbụla bụ nsi ọbụla ma ọkwanụ ọrịa dị mmadụ n'ime ahụ. Mgbe anyị hụrụ onye adị na komkom ahụ ndị afanye ya. Nke a bụ uvie. Nke a bụ odo. Atụnụkwarago ụmụ abịa ndakwa na-aga nke onge nkwa. Ihe a na-akpọ nke a bụ nzu oke ya na nne. Ngwa ọjị ndị a na-enere ọjị ndị ego ole? N'ofu? 400. Na anaga 400. Na mkpụrụ onu 400. Mkpụrụ onu kpọ 400. Nsogbu adịghị. Ndị nke akwa nnọkwa ebe saiz akwụkwọ ego ole? 300. Saiz nke akwa 500. Okay. Unu ahụ na otu esi na-ere ọjị. Ewe ọjị nọ size by size. Price ya dị n'iche n'iche. Unu ahụ na so enweghị ihe ọbụla ị chọrọ n'ahịa mgbaabani ahịa mikpe arụ na ị gaghị eweta ya. A na-ere everything, ihe niile dị iche iche. Ile anya ị ga-ahụcha ma kukumba ma mmanụ nri ma potato ma mbana. So everything zuru ezu n'ahịa amikpe. Ndewonu. Ndewo. So nne ndị akwanụ ozi ekene iwe inyetụ Adamazi TV sita gịnị ya dị na mma. Ozi ekele na-enye Adamazi bụ na ya chere gawa ya gaa n'iru. Onye eluigwe Chineke nke Arụchukwu nọnyere ya gbaa ya ume dịka ọ na-arụ ọrụ a ya kwara ya ụzọ ya chetakwa ya dịka ọ na-arụ ya echeta anyị bụ ndị afịa mgbabalị bịa mere anyị afịa mgbabalị a ka ọ na-eju karịa ka ọ na-eju n'aha Jizọs. Amen.